Biko, isiokwu m taa bụ ndị ọkpụ. Mana m kwuo okwu ndị ọkpụ, ma m ekwughị okwu mkpu, maka mkpu tọ ọkpụ, maka anụmanụ tọ mmadụ. Ị bụrụ onye Igbo, ị kwesịrị ịma na agụ ukwu na-eji ukwu ekpula mkpu. Achọrọ m ka ekwute okwu ndị ọkpụ. Enwere ndị mbụ, enwere ndị egede, enwere ndị ọkpụ, enwere ndị imi ọkpọ. Ka ekwute okwu ndị ọkpụ n'ala Igbo. Ị ga-eji ntị onye Igbo n'obi onye Igbo, maka okwu Igbo ka a na-ekwu. Ihe ndị na-abịa n'ezinụlọ dị iche iche, ndị bịara ka ha lekọta ezi, ndị bịara ka ha lekọta ama. Nkọwa ihe aga m akọwa ya, mama ekeleghị ndị nze ma ọzọ, ekelere m ndị chiri echi n'ala Igbo, ma ndị dibịa na-agba aja, ma ndị na-agba afa, ma ndị mgbọrọgwụ, ma mkpa akwụkwọ, uju ọfọ. Ihe onye chiri ya zere, ọ ga-adịrị Igbo la mma. Igbo mma mma n'ụwa. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye Olokoro nke dị na Ọmahịa n'obodo nke Chineke. Ndị ọkpụ, otu ihe na-eme onye ọkpụ n'ụwa abụla ha kacha ahụ nwaanyị n'anya. Ndị ọkpụ ndị ahụ na-abịala ezinụlọ dị iche iche na-anaghị ebite nwunye ji ha pụọkwa na ma ha na-agbakwa aka alata akpa nwoke ala kpọtu ha, onweghị ebe ha na-aga. Ọ bụrụ na ị bụ mmadụ, ịbụ nwoke n'ala Igbo, chi bụọ n'ụtụtụ ga na-ejike na-achọ otu isi agbapụ. O nwere ndị nọ na-adị otu, o nwere ndị nke ha wụ ka ha nọrọ lekọta ezi. Ya ewutekwele gị, maka na ịchọkwu niile hapụ obodo gbapụ ịchọ ihu m ga-eri. Ndị ole ga-anọkwanụ n'ụlọ, ihe ike batakwanụ n'obodo. Ọ ya mere ndị Igbo asị, gbuo dike, gbuo dike. Erukwe n'ihe ji dike eme ọsọ, ọ na-eme agwọwa iyi gwawa ya. Mgbe ebe ọ na-eru achọwa ndị toro ogologo. Ndị ọkpụ ha dị oke mkpa. A sị m na otu ihe na-emewe ha, a na-ahụ nwaanyị n'anya. Onye ọkpụ na-alụ nwaanyị, nwaanyị na-agụ ya, mana ọwụ nwunye ya na-agụ ya. Ọ ga-adịrị Igbo la mma. Biko, ị bụrụ onye ọkpụ, meruo ihe n'oke ka ọ dịrị gị la mma. Ojiọfọ kelere unu. Igbo mma mma nụ o.